Krismas erubego, gwa m ihe m na-eyi n'ụkwụ, pọmpọm shu, pọmpọm shu, pọmpọm shu. Nwanne m ekeresimesi erugokwa nso, gwa m ihe m na-eyi n'ụkwụ m. Daalụnụ ụmụnne m nnọọ n'isonyesi m ike n'ime asụsụ Igbo amaka. Ama na unu rahụsịrị ọfụma, tetekwa n'udo na-enweghị nsogbu ọbụla. Ngwa ka anyị kene Chukwu onye mere ka ndụ fọdụrụ anyị n'ụbọchị nke taa. Nwanne m gee ntị, ekeresimesi erugo. Ọ fọrọ mkpụrụ abanye ole na ole agba ekeresimesi. Biko ihe nji maka ewee bịa okwu ndụmọdụ maka ndị na-eche na ọnwụ na onwe ihe ha menwuru n'ekeresimesi 2022 a na ha ma menwu ya ọzọ n'ime ekeresimesi 2023. Nwanne m jiri ike na ya nwayọọ. Nwanne m echezina ụdị echiche ahụ. Jiri ike na ya nwayọọ ka ofe rụrụ arụ wee zụrụ anyị nri. Ụfọdụ ndị nne na nna anọrọla na agbagharịa. Ọtụtụ ndị anọrọgo na agbagharịa ekeresimesi. Ndị chọrọ imegharị ụlọ, ndị chọrọ ipenti ụlọ, ndị chọrọ igo ụgbọala ọfụ, ndị chọrọ ime ọtụtụ ihe dị iche iche, ndị chere na ha agharịpụgo onwe ha. Nwanne m ịgharịpụghị onwe gị. Biko ka anyị were kenu na ya nwayọọ. Ma ọ bụrụ na imenwughị ihe n'ime ahọ 2022 a, ị ga-emenwukwu ya n'ahọ 2023. Ihe kachasị nke wụ ndụ. Chukwu inyekwa anyị ndụ. Na anyị dụrụ ndụ baa n'ahọ 2023 na ihe ọma niile ga-emekwara anyị. Ma imenwu ihe n'ime 2022, nwanne m ihe emenwe n'ime 2023. Biko jiri ya nwayọọ. Adọkasịzina anụ onwe ego. Enyezina mkpụrụ obi gị nsogbu. Echekasịzina na oke echiche na-ebute ọbara mgbali elu. Oke echiche na-ebute ihe dị iche iche. Oke echiche na-ebute ume nkoropụ. Biko jiri ya nwayọọ. Na igote nwu ha akpụkpọ ụkwụ iyiri n'ime aha agbụghọ na ịma gote na Jenụwarị, ihe egote ya. Maka na ihe Krismas a bụ ka nkụ. Onye merụ na ọtụtụ ndị na-etinyecha aka n'ihe ọjọọ dị iche iche. Ọtụtụ na-eme ka ha wee gbaa moto. Ha erie nke ha rie nke onye ọzọ. Biko ka anyị kwụsị kelenu nni. Ka anyị kwụsị kelenu nni. Iche ụdịka echiche a. Na anyanwụ ihe ejogburu onwe ya. Nwanne m jiri ya nwayọọ na ihe ọbụla dị ọkụ ya ajụ oyi. Ma imenwu ihe n'aha ọzọ ihe emenwu ya. Ọnwụ ihe sịrị ka m gwa unu. Biko ka unu jiri ikere ya nwayọọ na ihe ọma ada agwụ agwụ. Ekeresimesi ada agwụ agwụ. Biko ịnweta ozi atụsaa ya. Ka ọtụtụ ndị wenata aka na ihe dị iche iche a na-eme n'ime ekeresimesi a. Ndị na-ewelu nwanne ha lee maka ekeresimesi. Ndị na-ele enyi ha, ndị na-ele ikwu na ibe ha, ndị na-eje ele anụ onye ọzọ ka e wee mee ekeresimesi, ndị na-eje ezu ohi ka e wee mee ekeresimesi. Biko ka anyị hanata ka anyị ji na ekeresimesi ada agwụ agwụ. Anyị emenwu ihe n'aha ọzọ anyị ga-emenwu ya. Ihe ọma mere ego na Jenụwarị ekeresimesi ka ọnwụ. O merụ gị na Febrụwarị ekeresimesi ka ọnwụ. O merụ gị na Maachị ekeresimesi ka ọnwụ. Mgbe ọbụla o ji merugo na Nọvemba ekeresimesi ka ọnwụ. Iwu ejighụ na ekeresimesi ahụ n'ọwụkatị na ị ga-ejezi mewe nke a mewe nke a mewe nke ọzọ. Mgbe ọbụla ihe ọma mere gị ọ wụ ekeresimesi gị. Ghọta ya otu ahụ maka na otu a ka m si ghọta nke m. Ọ dị-enye m nsogbu. Ana m echekasị onwe m. Otu a ka ọ dị. Ekenekwa gị biko tụsara m ozi ya nwanne m. Daalụkwanụ n'isonyesi m ike n'ime asụsụ Igbo amaka. Ka emesịa.